Wait, what book did you use? That book for you? Yeah. That's a small There's book. no way. Yeah, it's a small book. There's no way. Yeah. Look. Yeah. Then we had to take out the garbage too. After this match, right? Yeah. Okay. This one, we have to put, like the garbage you put in the back of the little. It stays here. It stays here. Hello.
N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, udo dịrị unu. Good afternoon, everybody. Ịkwadozi nwaanyị nke ọma maka eme nke Yukarịstị adọsọ ka ịrụta na ịbụ ndị omenjọ were ohere ayọ Chineke mgbagharụ maka njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile nọ n'ụmụnna m na-emehiela m nke ukwuu a site n'iche n'okwu na omume na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie nke kasị ukwuu ya ka m ji arịọ Maria dị Ngozi Virgin na ọkpụ na ndị mọma na ndị nsọ niile na ụnụ bụ ụmụnna m ka unu rabara m ose bụrụ achụkwu anyị arịrịọ ka Chineke ji ike niile mere anyị ebere gbaghara njọ ma duru anyị na ndụ ebe ebe. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Kristi mee. Kristi mee. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee. Onye nwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'enu kacha enu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị eto gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekene gị n'ihi nnukwu anyị ekene gị n'ihi nnukwu ebube gị. Ose bụwa Chukwu eze nke n'igwe, Chukwu nna ji ike niile. Onye nwe anyị Jesu Kristi, sotu nwa nke Chineke mụrụ, nwatụrụ mbụ nwa nke nna, onye na-ekpochapụ njọ, mere anyị ebere, na-arịrị anyị, mere anyị ebere, n'ihi na asọ gị dị asọ.
anyị rịọ arịrịọ. Chineke anyị, imeela ka anyị bụ ndị nke gị dịkwa ọhụrụ ọzọ. Mee ka anyị were obi ntorobịa na-eto gị mgbe niile, inyere anyị obi aṅụrị site na inyeghachi anyị otuto nke ejiri kụnye anyị n'ụmụ gị. Biko mee ka anyị were nchekwube siri ike na-atụ anya nnukwu aṅụrị nke ụbọchị mbilite n'ọnwụ. Anyị na-arịọ nke a site na di nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịgo n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Ma Pita guzoro ya na ndị ozi 11 ahụ, wee welie olu ya gwa ọgbakọ ahụ okwu sị, ndị Juu ibe m, na unu niile bụ ndị bi na Jerusalem, gekwanụ ntị n'okwu m chọrọ ikwu. Ndị Izrel ibe m, geenụ ntị. Jesu onye Nazaret bụ nwoke nke Chineke gosiri unu site n'ọrụ ịtụnanya na ọrụ ebube na ihe ịrịba ama nke Chineke mere n'etiti unu site n'aka ya, dịka unu ji anya unu hụ. Jesu a onye a raara ya nye dịka Chineke siri n'uche nsọ ya zụpụta, na dịka Chineke siri na amamihe ya buru ụzọ mazuo, ka unu kpọgidere n'obe, gbukwa site n'aka ndị na-amaghị iwu anyị. Ma Chineke mere ka o si n'ọnwụ bilie mgbe ọ tụpụsịrị ya ihe mgbu nke ọnwụ, n'ihi na ọnwụ enweghị ike imeri ya. N'ihi na David na-ekwu maka ya sị, ahụrụ m Onyenwe anyị ka ọ nọ n'ihu m mgbe niile, n'ihi na ọ nọ n'aka nri m, agaghị m ewezụga m n'ọnọdụ m. N'ihi nke a, mkpụrụ obi m ṅụrịrị ọṅụ, ire m kọwara akụkọ banyere ọnụ m. Ọzọkwa, anụ ahụ m ga-ebikwa n'olileanya, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ime ala mmụọ. Ị gaghị ekwe onye nsọ gị ka ọ hụ ire ure. I meela ka m mata ụzọ na-eduba na ndụ. Ị ga-emekwa ka m jupụta n'ọṅụ site na nnọnye nke gị. Okwu nke oseburu ụwa. Azịza: Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Onyenwe anyị, gosi anyị okporo ụzọ nke ndụ. Chineke m, chekwaba m, agbatarala m gị ọsọ ndụ. Asị m, Onyenwe anyị, ị bụ Chineke m. Biko, Onyenwe m, ị bụ oke m ketara n'iko m. Gị onwe gị bụ ụgwọ m ritere. Onyenwe anyị, gosi anyị ụzọ nke ndụ. Aga m eto Onyenwe anyị, onye na-enye m ndụmọdụ, onye na-eduzi obi m, ya bụrụgodi n'ime abalị. Onyenwe anyị guzo n'ihu m mgbe niile. Ebe ọ nọ n'aka nri, ụkwụ siri m ike n'ala. Onyenwe anyị, n'ihi ya, obi na-atọ m ụtọ, mmụọ m na-aṅụrị ọṅụ. Ahụ m n'onwe ya nwere ume iru ya, n'ihi na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'ala mmụọ, nke ị na-ekwe ka onye hụrụ n'anya ree ure.
ị na-egosi m okporo ụzọ nke ndụ na aṅụrị zuru ezu n'ihu gị. Tinyekwuoro m aṅụrị ebighị ebi n'ihu gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pita dị asọ dere: ọ bụrụkwa na unu na-akpọku Chineke dịka nna, na-asọpụkwara nọ ya oge niile unu bi ka ọ bịa n'elu ụwa, n'ihi na ọ bụ onye na-ekpe mmadụ ikpe dịka ọrụ onye ọbụla si dị, na-eleghị anya n'ihu. Unu matara ihe ejiri gbapụta unu na ndụ ọjọọ nke unu si n'aka nna nna unu ha nata. Unu matakwara ihe ejiri gbapụta unu abụghị ihe pụrụ imebi emebi dịka ọlaọcha ma ọ bụ ọlaedo, kama ihe eji gbapụta unu bụ ọbara dị oke ọnụ nke Kristi, onye dịka nwa atụrụ na-enweghị ọrụ ma ọ bụ ntụpọ. Kristi bụkwa onye ahụ Chineke họpụtara tupu e kee ụwa. E kpughekwere ya n'ihi unu mgbe oge ruru. Unu sitere n'aka ya kwere na Chineke bụ onye mere ka o si n'ọnwụ bilie, na onye nyere ya ebube. N'ihi nke a, okwukwe na olileanya unu dị n'ebe Chineke nọ. Okwu nke oseburu ụwa. Onye nwe anyị Jesu kọwara anyị akwụkwọ nsọ, mee ka obi anyị jupụta n'ọṅụ mgbe ị na-agwa anyị okwu. Haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Luke dere. N'ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ndị ozi Jesu na-aga obodo nta a na-akpọ Emmaus, nke rukwara kilomita 12 site na Jerusalem. Ihe ha na-akọrịta n'etiti onwe ha ka ha na-aga n'ụzọ bụ ihe niile e mere Jesu. Mgbe ha na-akparịta ụka na-ajụrịta onwe ha ajụjụ, Jesu n'onwe ya bịara ha nso, soro ha na-aga n'ụzọ Emmaus ahụ, ma ekpuchiri anya ha ka ha ghara ịmata na ọ bụ Jesu. Jesu wee sị ha, gịnị ka unu na-akpa ka unu na-aga ije? Ha wee guzo ma gbanwekwa iru ha. Otu onye n'ime ha, aha ya bụ Cleopas, wee jụọ ya sị, ọ bụ naanị gị bụ onye ọbịa nọ na Jerusalem na-amaghị ihe e mere kemgbe abalị ole na ole gara aga? Jesu wee jụọ ha sị, gịnị mere? Ha wee sị ya, ihe ndị Juu mere Jesu onye Nazaret, nwoke bụ onye amụma, bụrụkwa onye dị ike n'okwu na n'ọrụ ebube n'ihu Chineke na n'anya ọha ndị Juu niile. Ma ndị isi nchụaja anyị na ndị isi nke ndị Juu rara ya nye ka ha maa ya ikpe ọnwụ, kpọgide ya n'obe. Ma anyị nwere olileanya mgbe anyị hụrụ ya na ọ bụ ya ka Chineke zitere ịgbapụta ụmụ Izrel. Taa bụ ụbọchị nke atọ kemgbe ihe ndị a niile mere. Ma nke ka nke,
ụfọdụ ụmụ nwanyị n'ime ndị otu anyị mere ka obi mafuo anyị. Ha gbara ụzọ gaa n'ilu ebe e liri ya, ha ahụkwaghị ozu ya n'ime ili. Ha wee laghachi na-akọ na ha hụrụ ndị mmụọ ozi n'ọhụ ndị gwara ha na Jesu dị ndụ. Ụfọdụ mmadụ n'ime ndị otu anyị ejere n'ili ahụ were anya ha hụ ihe niile ndị otu ụmụ nwanyị ndị a kọrọ anyị, ma ha ahụghị Jesu n'onwe ya. Jesu wee sị ha, unu ndị enweghị ọgụgụ isi, unu ndị a na-esiri ike n'obi ikwenye ihe niile ndị amụma kwuru, unu echezọrọ na ọ dị mkpa ka Kristi ahụ hụ ahụhụ ndị a wee banye n'ọchịchị nke ebube ya. Jesu wee bido kọwara ha ihe niile edere n'akwụkwọ nsọ banyere onwe ya site n'akwụkwọ Mozis wee ruo na nke ndị amụma niile. Ha na Jesu wee bịaruo nso n'obodo nta ahụ nke mmadụ abụọ ahụ na-agaje. Jesu wee mee ka ọ na-agafe obodo nta ahụ. Ha wee rịọgide ya sị, nọnyere anyị n'ihi na chi emidaala ije, ụbọchị agamikwala ugbu a. Jesu wee kwenye banye n'ụlọ ịnọnyere ha. N'oge ahụ, oge ha nọdụrụ ala iri nri anyasị, Jesu were achịcha gọzie ya, nyewaa ya nye ha. Jesu Chineke were meghe anya ha, ha wee mata Jesu, ma ọ pụrụ n'anya ha n'otu oge ahụ. Ha wee sịrị onwe ha, ị hụkwara ka obi anyị si kpọọ anyị ọkụ n'obi mgbe ọ na-agwa anyị okwu n'ụzọ, mgbe ọ na-ekpughere anyị ihe edere n'akwụkwọ nsọ. Mmadụ abụọ ahụ wee bilie n'otu oge ahụ laghachi na Jerusalem. Ha wee hụ ndị ozi 11 ahụ na ndị ha na ha nọ ka ha guzoro n'otu ebe. Ha nọkwa na-akọ akụkọ nke ha sị, n'eziokwu onye nwe anyị esila n'ọnwụ bilie. O mekwara ka Simon hụ ya anya. Ha mmadụ abụọ wee kọrọ ndị ozi ihe mere ha n'ụzọ, otu ha si mata Jesu site n'ịnyawa ogbe achịcha ahụ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Good afternoon, everybody. The journey from Jerusalem to Emmaus is a journey of disappointment. It's a journey from somebody coming from Nigeria to America with high hope of making it in America. And after 1 year, he is now going back to Nigeria empty-handed. It's a journey of disappointment. What happened? These apostles, remember when Jesus called all the apostles, they left everything they were doing and followed this man because he's the Messiah, the one who will free them. After 3 years, they have high hope that the time to establish the kingdom is now. And the man was arrested. Even when he was arrested, they were hoping that he would do something to show that he has the power. They were disappointed to see this man arrested, condemned, crucified, buried. Their hope gone. They were so disappointed. They were going back. Today is about people who feel disappointed in their journey of life. Life is a journey with a lot of stories. Some stories are beautiful, some stories are ugly, but it's a journey. When I was coming for this Mass, I put my GPS.
The normal route is Bed Parkway. My GPS told me, don't try it. It's packed. The road is not safe. There is a crash on the way. So he directed me to one of the worst roads I hated driving. I hated that road. Jack Robinson Parkway. I don't like that road. It has curve like this, curve like this, curve like this, up, down, up, curve. But whenever I'm plying that road, it reminds me how life is all about. It has curve, it has up, it has down. Up again, it's not steady. That's the journey to Emmaus, the journey of disappointment. You may be smiling today, tomorrow you'll be crying. You may be crying today, tomorrow you'll be smiling. The journey of life is the message of today. Some people started their marriage with joy. The celebration was huge. The celebration was fantastic. Everybody was smiling. They were kissing each other. Today, they are in the process of divorce. The disappointment has come. Some people are so happy, rejoicing. They have a son. Oh, they have a daughter. The daughter and the son is now a problem in their life. Some people have job. They get this job offer and they were celebrating. I can't wait to be in the job. Now, the job is traumatizing them now. What story do you have at this moment? Somebody get a visa in Nigeria to come to America. He was so happy, he was celebrating, and his family members said, poverty have gone out of your family. He came to US, and they said, what did I do to myself? Why do I leave the job I'm doing in Nigeria to come here? He was so disappointed. He's so lonely. He has no place to be. He's now looking for an apartment. He's stressed out. The moment of disappointment has come. What is your Emmaus story? What is your Emmaus journey? Life is a journey with many stories. But there's one thing God is telling us today. Never give up. My dad, when I was growing up, my dad is the one of the men that doesn't celebrate children's birthday. My dad did not celebrate my birthday the first year, second year, third year. So when I turned 10 years, my dad celebrated the first time in my life, celebrated my birthday by buying a bicycle for me. Beautiful one. So I was so excited. So the first day after the birthday, I started to ride my bicycle. And I was on my bike, riding my bicycle. Then there was a slope. I didn't know there is a brake I will hold. So I left the brake, and the two was speeding. Bam! The bicycle was on top of my head, and I had a wound on my leg. I said to my dad, never again, I will never drive this bike again. My dad said, do you know why I buy this bicycle for you? To teach you that you have to fall to rise. I buy this bicycle to remind you that the life is a journey. There's a time you'll be riding this bicycle, you have to put more energy because it is a hill. There is a time you will be descending the hill. You have to hold the brake, otherwise you will fall down. There is a time you will be plying the bicycle on the flat land. You'll be rejoicing and be waving on people. There is a time it will be slippery. That's the time not to look on the side. You have to be careful. I gave you this bicycle to remind you, you are moving from childhood to adolescent, from adolescent to adulthood. Life is not easy. Jesus is telling you today, life is a journey with many stories. But do you know what Jesus is telling you today?
If you have me in your life, if you allow me to journey with you, the story will change. 5 things. 5 things from the gospel reading of today. Number 1, what is your life destination? What is your life destination? If you don't have a destination, if you don't have a dream, if you don't have a goal, you will not reach your end. When I set out from Bearside, I have a destination. My destination was St. Fortunata. What is your destination in life? That's number 1. Number 2, who are the people that accompany you in your journey? Matters. Not everybody will be in your journey of life. Cleopas has somebody in his journey of life, but that person is not leading him. That person is driving him from Jerusalem to Emmaus until Jesus came and said, go back. Who do you have in the journey of your life? Not everybody that smiles at you love you. Not everybody who hears you is in support of you. I love America because they talk about space, my space. Who is in your space matters. Number 3, who do you share your story with? I have last year, I draw the picture of myself and I put key on my lips. I said, Kyrian, talk less. The people you share your story can destroy your life. Jesus was on the way. I told them, what are you talking about? The people you share your story can twist it against you and destroy you. When you are in friendship, it's so sweet. You tell them everything about you. When problem comes, they use it against you. Know whom you share your story with. But there's one thing Jesus is telling us today. If you encounter me, your life will change. How do we encounter Jesus? In prayer. How do you encounter Jesus? In the Eucharist. Whenever you receive him, say, Jesus changed my life. I conclude with what happened to me, the journey of life. 4 years ago, somebody invited me to Texas to do the wedding. It's from my former parish in Nigeria to do the wedding. The place is El Paso. So when I went there, I like driving around. So after the wedding, I rented a car to drive around, put my GPS. But I think my GPS has problem that either is drunk or something. My GPS took me to Mexico. I didn't know when I entered Mexico. And they didn't know that I have a problem. So I have to turn. When I find out Mexico, every signboard Mexico, I said, no, something is wrong. I'm no more in America. So I turned back. As I was entering, the immigration people stopped me. Welcome to America. I said, no, I'm not I'm in America. I said, no. Welcome to America. Can we see your passport? I said, I have no passport. What's the visa? I have no visa. I brought out my driving license. They said, no, it's not. We're not talking about driving license. We are talking about passport to enter the country. You are from Mexico. I said, I'm not from Mexico. I'm in America. I finished wedding. I'm a priest. He said, we're not talking about whether you're a priest or not. We are talking about your passport. Before I know it, pim. I thought it was a joke. Pim. And they carried me to the facility. Before then, there was a dog, big dog like this, that's all over me, checking me. I said, what trouble is this? The story of my life changed immediately. Life is a journey. Life is not straight. What if I am illegal in this country? And when I went in this place, they told me, tomorrow you are going to meet the judge. I have to sign a lot of paper. Tomorrow you will meet the judge. And one of them said, your name tomorrow will be deportation to Africa. I told them, legal. I said, show me the document. I have no document. But there's a woman I so much love. So
I was troubled. I said, let me call that woman. That this woman will help me out. So I have to get the phone number of that woman to call the woman. And that's the phone number of the woman. So I started calling the woman, said, your son, your lover is in trouble. The man said, there's nothing he can do for me. I don't know how God brought this man. The man came by 11 p.m. and said, he said, you're legal in this country? I said, yes. He said, I will give you phone to make one call, only one call, to somebody who can snap your document and bring it to you. I said, who will I call by 11 p.m. now? I said, let me call my pastor. I called Father Dwayne. I said, praise. The bell, no picking. I said, oh my God. No picking. And there's only one call. No picking. He picked, hello, Father Kiria. I said, Father Dwayne, I'm in jail. He said, what do you do? He said, don't ask me what I did. Can you go to my room? When you open, my door is open. Just push the door, go to my drawer, the first drawer, second drawer, the third drawer, pull it open. My passport is there. Snap it for me. He said, don't cut the phone. Continue going and make sure. And he went there and snap it. And they bring it out. Because they were looking for my name in the system. They could not find it. They find everything, my visa and everything. They went there. They find it. Say, you are lucky. I'm not lucky. In moment of difficulty, when the story of your life change, the only solution you have is prayer. If you encounter God in prayer, He will change your story. Remember, life is a journey. Life has story. But the only person who will change your story is God. He will never disappoint you. Please stand. Ekwe n'otu Chineke nna ji ike niile, onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe a jiri bụrụ Chukwu, onye si na eme ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgo n'eluigwe, nọrọ n'aka nri Chukwu nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchị ya na-enweghị njedebe, ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpuru na-etogide ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụtara otu baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwerenụ. Mmadụ ịtọ ga-ede anyị n'ekpere nke ndị kwerenụ. Chineke, n'ụbọchị taata ị na-agwa anyị na nsogbu na-adị n'ụwa, mana gị nwa bụ Chineke ga-anọnyere anyị site na ekpere anyị na-ekpe ugbu a. Bịa nọnyere anyị na nsogbu anyị ma tinye ọṅụ n'ime anyị.
Chukwu biko ewezeniwe na gbaghara m. Chukwu biko achụpụna m n'alaeze gị Chukwu. Chukwu biko ewezeniwe na gbaghara m. Chukwu biko achụpụna m n'alaeze gị Chukwu. Chukwu biko ewezeniwe na gbaghara m. Chukwu biko anyị na-erota ndị niile nọ na mgbu, ndị ihe na-esiri ike, ndị akụkọ ndụ ha jọrọ njọ ugbu a, ndị na-achọ enyemaka n'aka Chineke ka ọ gbanwee ọnọdụ ha, ka ihe ọgụ a gụrụ anyị n'ụbọchị tata na-amasị anyị n'aka wetara ha mgbanwe na ndụ ha, ka ọṅụ bata n'ime ha ọzọ. Anyị arịọ biko dị nwe anyị. Chukwu biko ewezeniwe na n'alaeze gị Chukwu. Anyị na-erota ezinụlọ Sa Ọzọ Okolo and Agwọ onye family ndị na-enye Chineke ekele n'ụbọchị tata, na-ezo ka ịrụtazie onye ọbụla yozie Chineke ihe ndị ọzọ na-akpa ya na mmụọ. Chineke napụrụ m ife niile, kwe ka ayịyọ anyị na ekpere anyị niile bụ ihe ga-amasị gị nara na masị na-etọpụ anyị agba ọbụla ji anyị site na Kristi onye nwe anyị. Thank you.
rọba na ụmụnna ngaja mụ na unu ga-achụ ugbu a bụrụ ga-amasị osebụrụ Chineke anyị nara nụ. onye nwe anyị biko nara onyinye nke nzukọ gị ji nnukwu ọṅụ na-ebunyere gị, inyere anyị ihe kpatara anyị ga-eji na-enye ndụ aṅụrị. Biko mee ka aja nke abụọ ga-amasị gị nara anyị site na Kristi onye nwe anyị. onye nwe anyị nọnyere unu, welite n'obi enu ka anyị reduwe n'anyị Chukwu anyị ekene. O kwesịrị eze bụrụkwa ezuru ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebuwa ma ọkacha mkpa n'oge ugbu a mgbe Kristo bụ Paska ya bụ azụ ihe eji achụ àjà ya bụ ezi nwa atụrụ onye na-ekpochapụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke emeri ọnwụ nke anyị bịa site na mmiri tọrọ nwa nyeghachi anyị ndụ ebe ebe. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube oge niile n'ukwe na-asị eso gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ tụkwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edu ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara wee rụọ achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụ kwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otuto bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtara ihe omi nke okwe anyị na-eme ugbu a. Nna
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị bunye gị acha nke dị n'iko nke nsọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu na-efe gị anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-ahata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya jupụta ya, gozie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko nu meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-eto gị ebube site na Kristi nwa gị. Ihe niile ekere eke na eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna ga-ewere ekpere n'onye nzọpụta ya kụziri akpọkuo Chukwu nna nna anyị nọ n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị bịa dịka anyị si gbara ndị mehiere anyị, ekwela ka ekwe na-abanye zọpụta anyị n'ajọ ife. Zọpụta anyị, anyị na-arịọ osebụrụ n'ajọ ihe niile, were ebere gị udo n'oge nke site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile, anyị ọgbalụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo nke nka m na-ahapụrụ unu, udo nke nka m na-enye unu, biko elekwara anya na njọ anyị, kama elekwasị anya n'okwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịgo n'otu mgbe niile ka uche esi chọọ, nke onye dị ndụ na-achị ebe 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 ebe. Ka udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị leta n'onwe anyị ekele nke ịhụnanya.
covered with thy wings of mercy cover, free from sin, thy helpless child. Thy unfeeling heart was broken, sorrow's word hath beard it call. Holy Mother, by thy token, know thy pity I implore. Queen of heaven, guide and guide me, save my soul from dark despair. In thy tender bosom hide me, take me, Mother, to thy King. Jesu nakunonuzo osiabata nimobi nonuzo nke burobim osiabata nimobi siabata siabata nimobi siabata siabata nimobi obaruna baraya osiabata nimobi Kanyinana naluita osiabata nimobi siabata osiabata nimobi siabata osiabata nimobi ka anyị rịọ ya arịrịọ. Onye nwe anyị, were obiọma gị lekwasị anyị bụ ndị nke gị anya. Ọ masịrị ime ka anyị dị ọhụrụ ọzọkwa site na ihe omimi nke a dị ebighị ebi. Biko mee ka anyị rite oriri na anwụ anwụ nke mbilite n'ọnwụ gị site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ ya na maka announcements. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Amagwa m na sọm ebidogo nke na-afọzi mmadụ n'ụlọ ụka because amara m enwe ihe eme nyaa. I don't think so. Second collection is for Mother Day blessing. Enwere onye anyị n'ebe enwero nne.
either living or gone. So, Igbo Mass on this collection now. Quiet. Come and see the Lord is good. Come and see the Lord is good. There is nothing he cannot do. Come and see the Lord is good. Come and see the Lord. Come and see the Lord is good. Come and see the Lord is good. There is nothing he cannot do. Come and see the Lord is good. He gave us victory. He gave us peace of mind. There is nothing he cannot do. Come and see the Lord is good. Otito diri Jesu. If you are requesting Mass, please call the rectory 2 weeks in advance. Solidarity Classify. One family from our parish is renting a one-bedroom apartment. More information can be found at the back of the bulletin. We are now accepting dedication for our flower circles for the summer months. The minimum donation is $25 and we have 45 circles. You see how they decorate them with flowers and other stuff. Employment opportunity. Our parish has an open position for maintenance. The candidate must have the following quality and skill: masonry, carpentry, basic knowledge of electricity, plumbing, speak English, and some Spanish. Those interested can bring resume to the rector. Children preparing for First Holy Communion will be receiving the Sacrament of Reconciliation, or First Confession as it's called, Saturday, April 29 at 10 a.m. Biko, ọ bụ na enwe onye na-dị involve ka edute nwatakịrị ka ọ bịa. Men enekwana m anya, men pere mpe mana ndị nwoke ọ bụ na ike afro Solomon ọ Tony maka nkwado anyị na-akwadobere ndị nne, biko ka ịgba mbọ wee fụ ya. Anyị enwe any birthdays, anniversary? Nobody visiting for the first time? We welcome sister back. Odiko Jecha go Chicago nata. Otito diri Jesu. Otito diri Jesu. Ugonia Solomon for being the altar server. One person serving all this Mass. Thank you. I appreciate it. I want to appreciate Dr. Umozo. Umozo was not the one to read at this Mass. He was called to read Igbo. Is one of the difficult things. He was called immediately, give the book, and he prepared it and read it perfectly. Doctor, thank you. I want to thank the choir. Thank you. And I want to thank, I don't know your name, Augustine, your voice is one, angelic. Thank you. I want to thank Engineer Wege, the catechist. Thank you. And finally, I want to thank the ushers. The ushers, without the money, we cannot celebrate Mass. So thank you. I want to thank the media people. She has been here since 9 o'clock to this time. Thank you, Jasmine.
And finally, I want to thank you. Remember, I am not the one celebrating the Mass. We. And that's why the prayer is, let us pray. We make our prayer. All of us celebrate this Mass. Without you, I will not be a priest. Without you, I will not celebrate this Mass. Without you, I will lose my job. Thank you. I appreciate your presence. The Lord be with you. Ka Chineke jikere na-egozie unu nna na nwa na mmụọ nsọ. Misa agwụsịgo, labadi n'udo. Have a beautiful week.